ụmụgele ka anyị na-agwala agwa na-ekwe emenu manị anyị ga-akpọ gị n'egwu mana ịbịale ka anyị ranwụ obele eze anwụ n'egwu ebe anyị nọ ama na-abịa ibe mụ egwu nwa ebe egwu nwanne male nwanne ya maka gị na-ejoro ụmụ nwanna lo onye ọcha ụmụ ajụrụ ajụ ka ịbịale ka anyị tere egwu nwanne na nwanne ya tanga mmanwụ unanugo eze udo anyị bịale ka anyị ree gị na ụda anyị na-ere nwere maka chukwu alụsị nwenye itekweni ka anyị baa n'egwu nwa jụrụ ụmụ mkpume ajụla ajụ nwanna lo na-agwa gị ogwu ya mkpume ajụla ajụ odogwu na Jakarta ka anyị bịale ka anyị pụtara nwebela n'ọrụ nya gwale na mdị mụ lote Igbo na-agwa egwu ebe egwu nwanne male nwanne arụ nwa iwo na mdị nne m Obita joro ụmụ nwanna lo na-egwu dada ejima nwa gbalovu siri ike mana mgbarịbọ ka nwoke dị n'ime ụlọ ibi ya nwanne odogwu amụlụ na mmagụ jiagụre wazụ nwanne m na m ndị nne m ọka nga mmanwụ eze bilo ọ dị mọmọ ka nọ mụ ejima na-apịta maọbụ abụliwe ọ bụ talụra na magwanya bụ agwasị kpọite ọ nne m ụlọ igi n'aka na-egwu ogwe mọnika aha ya m ụlọ ọmụma na-aga ọka na-akwa oli ozi aka nwa ọ nne gị n'aka na-agwa gị ogwe mkpume ajụla ajụ gị na onye ọcha nyesi m lote ụmụnne m lote nne ya lotegwo nne ya nwụla ya na-agwa agwa mama nwa ọ na-agwa na nne eliri ozi aka nwa ya ya ije n'ụwa ka o jede na Monica na-aga okporo ijide eze nne m iwu ka o jede Sondokechu mkpume ajụla ajụ nkwa na ogo bụchi o si mụ ji abalị ya Sondokechu meze ọ Sonde ka mụ na jaja akọnye nwete eze dibịa anyị cha na-emenya bụ ọgbọ Sondokechu ịma n'ihu na gị dị n'ime mmụọ la mbe o nwere oge Sonde na-eche nche maka agale Sonde ijebe Enugu nwa bụ na ọtịchepụ aka Sonde na-ata obodo kimebe dibịa Sonde na n'ụzọ ya mkpọ gị nwayọ na m ndị ogwe n'ogwu ọma ogelimalụ obi dị ya ya bụ nwunye Sondokechu meze nwanda eze olunwe iji na onye ọcha anya sị m jali ya mụnye ka nja oge ya n'ebe ọrụ Sondokechu aka onye nwetara na n'ụwa ya mgbọ iwe ogwulu oyi gị na-ese m ja gị ka nja nwanne ya Igbo ka nna agbaba m nwayọ Sonde n'ọdịgara oji adị nna m ndị mba pụtala ga-ama gị Igbo m nwanne egwu nwe ebe egwu nwanne na nwanne ya
onemundo ọkanga ọnụ mkpumadụlajụ ngezi m kene pọlụ nwanne gị n'ibe ọnọ iwu na-agbagwanya bagwa prizin anụgwa ụya mgbọ m nwanwụ daalụ zadigogwe gwere ogwe n'ogwu mkpumadụlajụ nyasị m jale ya mụnne n'ebe ebe anọ n'ịgbanwe nwanne mali nwanne ya arụ ọkanga ọ gwara m na m ebe si ego ma akụ n'ezi ka mali ihe ọ bụ iwu na m ndị nne m ndo n'ọka mkpa na akara onye kpu ewi igbo mba na-agbara m onye ọcha jụrụ mkpu ma ajụlajụ na-ese m javale ya bọledochirebon pọlụ ibe dị nwoke ji eme ọgba mbọ tinye nwebelan pọlụ ịwụgo ọkụ ji adịba nwabịba nwanne mali nwanne ya arụ nwa elote nwoke gbaraba mmiri araban nzọdigbo wegwere ogwe n'ogwu n'oge na nwabịba nwanne mali nwanne ya arụ uwe gwere ogwe n'ogwu ọkanga ịgwara m kene ndị gị na aba na-eme nyabụ ibe nwahezi nwanne chudi okeke nje bụ ka esi ụja ale gịnị ana m amago na nje bụ nwere iwe ọ bụ n'ibebe odogwu na-asa otu ka ncha na-eme nyabụ ibe chudi ịnụbago ya mgbọ gị nwayọ daalụ oyi gị n'onye ọcha si mmụ ji aga aja daalụ ibe na nwoke na-eme si ya jisi ike n'ebe ọ nọ daalụ na m ndị nne m ndo ịgba na-agbara m daalụ eze ebilo nwanne m Chibụzọ ịdalụ igwe obodo m kasịta injinia ọrụ m na haja gị n'egwe mala onye gwara m ya oyi ji n'onye ọcha si m ji aga aja aha aka nwanne lote nwanne ihe n'ihe ome ọ mgbu ma ajụlajụ si m kene gị n'ebe ị nọ ịnụagụ ya mgbọ ihe ogwu egwu ebe egwu nwanne mali nwanne ya arụ anamụ nna m ọnị ọchịa ya awụrụ m osi ya ma ngwugwu chedigo igi na-ejoro m ka ọ bịa digo nna m gị na-enwere iwe ọ na-eme n'ebe ọ nọ onye ọcha oyi ike ọgọ sịrị ka nna akọlụ ga akị ya ụmụ igbo mụrụ mmanwa na sọkwala anya oyi gị n'onye ọcha si nna m ndị ka atọsi aja aga aja ike mba n'ọlụ n'ebe nọ ibe dị nwoke ji eme n'ụwa mbọ tinye nwebela daalụ na m dị nne m ndo ịgba mmanwụ m eze ebilo amara m ibe mma aja gị nwelede ndaba eze domu ịgba n'ụgwọ eze ebilo nwanne m n'aka nna akpọ eze ebilo ịgba n'ụgwọ nwanne m na-abụ owu onye na-ekwu ụbọchị ụwa gbasasị ya n'elu eze nwanne m na-ebe anya owu onye egwuru ụbọchị ụwa gbasasị ya onye ekpeli ị na n'ụgwọ ya mgbanwụ na m nne m ndo ebele mmanwụ onye gwele amale m n'ọka mkpa na akara onye kpu maka egwu gị na-ejoro mkpu ma ajụlajụ ka m na-agwa gị okwu ya igi n'onye ọcha
daalụ nwanne ya na onye ọma na-eme nwanne n'ebe anọ onye ọma ihe kenele ịmụ nwatakịrị mmụọ igwebike nwana alọghị mba na ibe arọ nya mụtara nwatakịrị n'ebe ọnụ owu nji ka m na-etu nwanne m nwa ngesi mụ kene ihe n'ibe ome igbo ka m na-agba aba m daa eze ebilo nne m sị gị nwenyiterigo nwanne m ndo nganga mkpụmadụlajụ ịgbanwe bụ egwu nwanne na nwanne ya ni daalụ nwanne magwale nwanne ya arụ gị sị m sị jali gị egwu ke bitu Enugu ọmaji daalụ emuke nne m na ama agwagwa ka mma ọbụlawa gị na-agba nara ọsụrụ nwanne na ụlọ ebuke chukwu daalụ eziokwu ibe nwoke na-agwara agwa n'elu ụwa ka nwoke echebụbanị daalụ eze udomu inwenyite okodemme nọ n'ọgwa n'ọchị ya ha ma na-abịa Innocent Peter na luo authentic engineer ọ mmanwụ na-akpọ gị eke mmụọba niile mmanwụ na-asọkwala anya ọ mgbu mmadụ ajụ ose m ụjọ gị n'ebe ị nọ ịnụwagụ ya mgbọ gị nwa egwu ebe egwu nwanne mali nwanne arụ oko eku ukwane m egwu owu nọ ọgwa nwanne m ale nwanne ya rụ oji n'onye ọcha nyasị m jara ya lọya Antonia na-egwe emojudo oji ọrụ ọvi ya odogwu nna odogwu ndị aka anyị ncha na-asọla anya asọlụ ndị nna m unu mana onye ebu mmakụ nweje ndị ya sọkwala ya anya lọya na-egwe mba n'ọlụ n'ebe nọ daalụ na na-amagwanya bụ agwa Igbo ka nna gbaba m nwaja oyi gị n'onye ọcha nyakpọlụ na m ndị ka tọsịa ka njale ya ndị oyi ya ka ntokwuo ụmụnne ya n'ebe ọ nọ igi na mba n'ọlụ mgbu ma jụlajụ kama na-abịa ibe dị nwoke na-agwa ahụ ya anyị na-ekene Chris na ability agbata ọmụ na-acha na amụ mụtali mmanwụ mgbumadụlajụ nwa joro obi gị n'onye ọcha nyasị mmụja gị n'ebe ị nọ dogwu na Jakarta mba n'ọlụwo egwu nwe ebe egwu nwanne male nwanne ya arụ eze bila egwu nwe emego m karo na emonye ebutelie maka Chukwu nne m ndo kanga mma egwu nwe ebe egwu nwanne male nwanne ya igi na nke semojale ga-abụ iwe oche nne m n'ebe ọ nọ odogwu ndị aka anyị ncha na-emenya bụ ọgbọ sị gị kpọkpọlụ m ya ka mmanwụ abụghị pọbụrụ nwanne m ncha na-emenya bụ ihe odogwu n'Indonesia aka mụ na ya na-eme nwanne m nyere mmụọche mbụlụ mmanwa na-asọkwala anya oyi gị n'onye ọcha si mụsị ji aga aja mkpu ma jụrụ ajụ igi na egwu nwe ebe egwu nwanne mali nwanne ya daalụ igi na onye ndị asọlụ mkpu ma jụrụ ajụ anya ihe nna akọlụ ga akị ya igi na ọ bịara na mmụọ babi gbu nwe go ụlọ Igbo nwere ibido ụlọ n'isi ya daalụ mkpu ma jụrụ ajụ nwa joro bụ ka nna akọlụ ga akị ya nwa eji mejọrọ bụ tigboro ụlọ ibi ya anyị bụ n'anya
otili bi jele na mma ọbabi bụ osi nga dịrị ya eze bilo nwanne m iwe ebe nwoke tile mmanwụ ya abụlela agbamibi ya pele ka onye pele bịa dịgo nnadị ya ọgwụ ana m aja ga aja odogwu n'Indonesia ka mụ na aja ma onye gwara m ya oyi gị na-eji oro mkpu ma ajụlajụ igi na onye ọcha igi na anyere ego gị ka na-ere nwa n'iwu na gị dị na mmụọ chemụlụ gị ọrụ mmụọ chemụlụ nne gị kama na-abịa o nwere ihe na-agwa nwa joro m nwanna lo oge na-eti nwa obele egwu nwanne m na m dị n'ogwe gwere ogwe n'ogwu igi na ibe m o nwere owu egwu ọrụ gwale m mba machuo daalụ na amaja gị nyan tondo kechu mmesa ị na-anụgo ọnụ egwu mmanwe nwere agwụ oji n'onye ọcha nyezi m jari ya ebuka okechu o nwere m banye ncha na-emekọ ihe odogwu n'Indonesia ka nyasị m jari ya aja eze nne m ibe na nwoke na-eme otinye nwebela ndụ n'ibi daalụ nwa m ụrụ ịnụbago ya mgbọ dakana iwo na m dị nne m do nga mmanwe ka atọsi ya igbo odogwu akpa mma nọ n'iru ọlụ ya anya onye tebe egwu anyị na-abịa anyị eje mmụọ ọbali ije enwere ime sababi n'ibebe oyi gbara ugo ọ agbara ka obu ugo ka anyị bịale ka anyị gaa nwanne odogwu n'Indonesia ka iji na-ese mmụ keneli ihe nne a agbara ka ụka mụ na-agwa gị nnya ọma igi na onye ọcha gị na-ese m ụzọala ya ndị ọgwụ ya n'owu na-emewe anụ alụ egwu egwudogo mụ na ọkọlọbịa m nwa igi na nwa m onye kwedi nne m onye beli gbugute rịtọnụ n'ebe nọ mmaliwo daalụ Chijioke ọrụ ịcha na-eme nyabive mana igi na-esi mụ ji aga aja nwa ibe si n'ụgwọ ọka na-ebe n'ebe anyị nọ nwoke nwe aka m na-agwa gị ogwu ya mgbu m ajụrụ ajụ igi na-ejoro m mụ ji aga aja igi na onye ọcha Chijioke ị na n'ụgwọ ya mgbọrọ ebe anyị nọ anyị ma ya na mụ niile gbara akụba bụ netebe na ụlọ eze ebilo nwanne m ana m ebugolu mma akwa na m kwelilu ndị ọcha iwo na m dị nne m ọka nga mmanwụ iwo egwu nwebe egwu nwanne m ale nwanne ya arụnị daalụ ko nwanne m na-aba ebe mkpu ka mmanwụ bulava ọka nga mmanwụ igbo ka nna agbaba m nwayọ maka narị m agwa kendo n'elu nwoke gwaraba mmilaraba mmechozoro kendo nne m ya na eze udo ọrọwa gbulu m ọta eze ebilo nwajuo na-agwarọ m na-akpọ gị ka mmanwụ oyi gị na-eji oro bụ sị mụ ji gị odogwu n'India
odogwu amụ rọrọ ka nna agwa gị ogwu ya nwa chụọ na-ekwe ka nna agwa gị nna eze ebilo ọkwa gwado ụba nke ka ị gwara m kpọba gị na onye ọcha sị m jale ya nwa chụọ na-ekwe gwado ụba nke m oji odogwu na amụ rọrọ nwanụ abatara gọm nwanụ ka m bụrụ ete nwebele egwu maka chụwu okonne m ọchajugo na ndị ka tọzie na isi onye ekpelizute nwaja maka na egwu ebe egwu nwanne male nwanne ya ọbịam na-egbu ọchụ okon ya egwu ebe egwu nwanne male nwanne ya rụ maka ọbịam na-egbu gwe n'ọchụ nwanyị gị na-ejoro nwanna lo igi na onye ọcha onye ọma ka gịnị a na-eme nwanne na ụlọ ọrụ n'elu nwanne anya ọdabalịbanị nwatakịrị m na-agwa gị ogwu ya ọkanga onye ọma ọgwụ na-ete n'ụwa dịka ya gbaji na ike mosigburu nwunye na ike ọmụ onye ọma m na-akọrọ ka akị ya akụlu na-enelu onye anya akwa na-amụta nwa bụlịbụlị daalụ mụrụ nne m o ji n'onye ọcha si m jale ya nọso okeke njegbu odogwu n'ọchanja market ka nyanya na-eme nya bụ ire iji n'onye ọcha nwa joro m nwanna luo na-agwa gị ogwu ya unu awụgo na Pita na Pọl nwanne ya alịghegolo ogwe daalụ okeke njekwu ị na-anụ ihe ogwu igi na-ejoro mbosi m ja gaji gị n'onye ọcha mkpu ma ajụlajụ gbanwe bụ egwu nwanne na nwanne ka nwanne gwamali nwanne ya rụ na ụlọ gaba na iru eze udom Pita nwa ọwa zọba tongitila amụ na-akpọ ga-akpọ odogwu n'indo na-echi ya oyi ji na-ese mmụji aga aja daalụ eze bilo ebugo ọgwa anya rọhegolo ogwe dongitila oyi ji na-ejoro mụsị mmụji agaji gị n'onye ọcha anyị ereghị gị na-ekeji ere nwere maka gịnị n'igwunye dị na mmụọche mụrụ m o nwere oge ogide si n'aja n'aja onye opi nwenye ikewe ka mmanwụ gbaa okonne m do ọcha dịrọbele n'ụta kwụsị na mmụọche dị n'egwu ezebilo ogwu onye gwụrụ bọsụ ụwa gbasasị ya ya eze udo nne m na m agwanya bụ agwa gwanya rọlegolo ogwe nwanne m na m dị n'ogwe ogworogo n'ogwu onye ebele onye egweli ka m banya ndị egwu m daalụ igi n'onye ọcha ọla atago na m ndị ka atọsịa mba banya n'ime arụ daalụ na na-agbawanya bụ agwa okonne m ndo igbo ịnụagụ ya mgbọ m nwa daalụ elote nwoke gwaraba mmiri araba nwanne m na m ndị ogwe gwere ogwe n'ogwu igi n'onye ọcha gesi m jale gị ndị oyi gị mgbu m ajụlajụ oso ndị okechu ka m na-agwa gị ogwu ya ọgọbụchi okechu bụla ebe jere n'ugwu ugbo onye ka m ụzọ ndị okechu mmụnya na-eme nya bụ ibe igbo na ọnụ tọndị gbalịrị n'ebe ebulude nwere ibe ọkụta alụwa jụrụ m nwanna lo na-agwa gị ogwu ya nata amalị m n'ebe jele mbịa jelugwa n'ụlọ
maso ndị okechukwu na-enwe zone na-eruga egwu nwa mbadaba hanyawa n'egwu okon wee male nwatakịrị ma na-agbọ igi na-ese zuo n'ebe obi ike mụtara mmanwụ na-asọla anya orobi igi na nna agwa gị ogwe na nwa ọdụ nwa mesịrị baa mbọ ọgọbụ isi nwere ebe ọ nọ maka chi wusilo ndị ọkachikwu male nwa orobi igi na obi ike nna agwa gị ogwe ya oigi na-ese su obolebole alụmako nwoke ji eli nliri ebe ọ nọ igi na sịra bụcha ibe dị n'elu ụwa ka anyị nebe nwebela anya esesuo igi na-erabụ mangolo chara n'elu ụwa ka anya na mbulu na-eme digo onye ekpele kpọọlụ m igi na-esesuo nwaobidike ọzọ mere ka nna agwa gị okwu na-egwuru 20,000 mụ n'aka onye ekpele kpọọlụ m igi na-esesu bụlebụle eze nwanne m karịa ịra na gbala agwụ aka eze ebilo agwụ ekele nwa mbe elugo n'ọtịtọ eze ebilo agwụ ekele nwa mbe elugo gwere n'ọtịtọ keriba na-akpali nwa agwụ aka n'ọdụ ọba nne m do ọgwa ngwuo asị na nna ndị ka atọsi odogwu agba mma gwulie n'ihe ọrụ makara ibe ọ bụ oko nne m kere ozi na nna ndị atọni nwanne m njem ọnụ eme kere ibe na-agbalị nwa agwụ aka ya dị nweke ọ nawago eze nne m do kere dị ibe na-agbalị nwa agwụ aka n'ọdụ eze bilo onye na-ekwu ụbọchị ọ na-agbalị mmanwụ ọsọ ya eze bilo ekwu ukwene m n'egwu m daalụ n'ọda ọsọ veli eze bilo ọ nọrọ n'ebe ọ nọ n'ibe m ni onye ekwenye na nụ ka nna ebeden daalụ ọrụ m ibe m edere ọnụ edere onye kweli maduru obiago iwo oku nwanne m nwa ọrụgbo badile nwa ọgbọ nne m ụja nwanne ya n'ebe ọrụgbo badile si m ụja nwanne ya ja nna m dị nwa abụọ nne m eze dị na mmanwụ ma mbanyaba na ndị jele okporo oyibo onwe buli ike nata eze ebilo nwanne m nna m dị na ndị ji ego nwe akwọntiti nwere nalụ ibebe na ụlọ nwa abụọ nne m eze mụtali mmanwụ daalụ na na-abawanye abagwan ịgba mmanwụ osi n'ozugo kere iwe ọ bụ ọgwa m bịara ka m gwa renu daalụ ọmalọ ya meke ka nna agwa gị okwu